Ntorobia na Anambra Steeti abụrụgo ndị akpụrụ okwu ka ha were ohere pụrụ nnukwu iche na ọnọdụ pụrụ iche gọvanọ Chukwuka wepụtara were ya wee kpọrọ ihe ka ha wee bara onwe ha uru ma weta agamniru n'obodo. Managing Director and Chief Executive Officer Anambra State Small Business Agency ASBA Sir Clement Chukwuka kpọrọ okwu anụ na mmemme isi achịkọbara akpọrọ Ụmụeze Awaji Youth Summit achịkọbara na Ụmụeze Village Hall Isuofia na kansụl Agụata na Anambra Steeti. Mana Chigbata wetara anyị akụkọ. Na nkuzi ya n'itinye akụrụngwa gọọmenti n'ọrụ ọkachasị na ohere gọọmenti wepụta n'iji zụọ ahịa ka Sir Clement kwupụtara ọtụtụ ohere gọọmenti wepụtara nyegara ndị ntorobịa steeti a dịka ịmụ aka ọrụ, ịchọpụta akara aka ha nakwa inwe ikikere ịnata ego. Ọ kọwara na ya bụ akụrụngwa nke ewepụtara ndị ntorobịa bụ n'iji fụ na ha bụ ndị bara n'ihe ma mekwa ka Anambra bụrụ obodo bụ ịgba. Ya bụ onyeisi ndị ASBA kelekwara gọọmenti steeti a maka ọrụ ha n'ebe ndị ntorobịa nọ maka ọrụ mmepe ma kpọkuo ndị ntorobịa ka ha bụrụ ndị ga-achọpụta akara aka ha ma tinyekwa ya n'ọrụ, ebe ọ kọwapụtara ma kụziere ha ọtụtụ ohere ha nwere ijiri wee fụ na ha kwagotere ndụ ha. I challenge all of you. Money is the most difficult thing to manage. When you have a 500,000, you will pay 10,000. It's just for 500,000. On Abra, you keep on coming. That's what you want. I want to go there. You get to see now. So you best guy. Where mommy for the property. Omeja, he said himself, I'm ready to deliver. It's a normal thing, and it's government management and the very nature. It flows seamlessly. So you must understand n'ozi ekele ya ka onye isi Ụmụeze Village Union Isuofia Chief Chukwuka Nwafọ siri na ọtụtụ ndị ntorobịa bụ ndị na-enwero ihe nlegara anya na ndụ ha dịka ọtụtụ na-akpata ego mana ha marọ ka esi etinye ya n'ọrụ, ma kpọkwe ndị ntorobịa ka ha nebanye anya na ohere gọọmenti wepụtara maka ọdịmma ha. N'okwu kwuru ka onye isi ndị ntorobịa na ya bụ Ụmụeze Village Maazị David Ezokafọ siri na ihe batara ya bụ nkuzi bụ ka ha wee kpọkọta ndị ntorobịa ya bụ ogbe n'iji kụziere ha etu ha ga-esi welite uru na ohere gọọmenti steeti a wepụtara ha. Site na Isuofia, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.